Nọ n'ebe a nsọ Caesar bịara be anyị tụtụrụ mpam kọọ mpam ihe kọọ ya shigeba nsa kọọ ya jaja tụtụrụ nwanne m nwaanyị kọọ ya jaja onye mere m ji chọta ya ebe a ka mụ na ya pịrị ya ebe ọ sị na isi na-anụ ya ọkụ ka m gwakwa ya na nke m dịkwa too much. Ị ga-alụ m? Mummy, biko gbaghara m maka otu m si gwa gị okwu mbọsị ahụ. Ọkwa na onwe ekwensu. Onye ala dị etu a. Na ya kiki na-akpọ m tout na na-akpọ m onye ori na ahụ. Ahụrụ m gị n'anya, ngwa nwa gị n'anya. Akpagwa gị ili nwa nwa m ji ezu ike na old age. Caesar ka m gwa gị, a na-akpọkwa gị Caesar. Ihe bukwara gị isi na asị were nke Caesar nye Caesar, ọkpụkwa Caesar nke gị. Jesus! Onye ka ị bụ? Afọ m bụ Caesar. Mama, ka ihe na-eme ebe a? Nwa m nwoke ego. Gwa nwa m nwoke si ewepụ aka n'ebe enyi nwa m nọ. Mbata ebe ọzọ. Ụgbala ka awụsụ. Ọmụnwa bụ Caesar ka ị na-akpọ nkụta ara. Bịa, ọ maka na ị nwetago financial ambulance. Ị bịa na pịtọrọ Caesar ọnụ. Financial ambulance a ka a ga-eji buru buje na mortuary. Enwe ife mfụ. Ka ezi na ka ife nere enwe ife nere. Ndị ekwikarị na anya. Bịa, Virgin Mary, ọmụnwa bụ Caesar ka ị na-afịtọrọ ọnụ. Ị chọrọ ka Caesar fịtọọ gị na pụọla. Ị chọrọ iwere iwe n'ọnụma lụọ gị. Mma gị na palọs igwe dọọ ya bọm bọm enwe ihe na-eme ọ Caesar na-ekwu okwu. Ngwa na ngwa na ka anyị chụsasịa ya. Ka anyị chụsasịa ya.